Okemba, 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 I would like to introduce Igamakana mwafibo bagwe ndibo kwese Ibamaka Ibamaka Bichuku kasire Ibamaka Joy Ibamaka Teremani Ibamaka Joy Ibamaka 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 Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Unu apụtakwara ọfụma nke taa. Udo dịrị unu. Unu ma na ebe ọbụla nọ na ọ na-akpọtụ akpọtụ n'ihi na Igbo amaka. Igbo bụ ndị eji eje mba ma bụrụkwanụ ndị eji eme ọnụ. Ọtọkwa mụnwa Oriakụ unu anụ kpọrọ nkụ na-eje ọnụ. Ofu onye a na-asị unu abịaruola, Ngozi Nwosu ọmụ. Ekele m unu. Ihe anyị chọrọ inyobanye anya taa bụ ihe gbasara ụmụaka Igbo, otu ha si wee na-amụta asụsụ anyị, ma ndị nne ma ndị nna ha na-emekwa ihe ha tosiri ime. Tupu mkpọbata onye mụ na ya ga-anọ na-enene ya bụ okwu, ụnụ aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ndewo no. Taa bụ taa. Dịka otu si wee kwubuo, asị m na ihe anyị ga-enyoba anya bụ ihe gbasara nne na nna n'ịkụziri ụmụ ha asụsụ Igbo. Maka na ele anya n'ihe na-eme kịta, anyị amaghịzi ebe nne na nna dowere ụmụ ha n'ihe gbasara asụsụ anyị. Mana ka m hapụ igbu n'oge na o nwere ndị mụ na ha nọ ebe a ga-ekwu okwu gbasara ya. Onye mụ na ya nọ ebe a bụ Oriakụ. Maka unu ma na asị na ebe ọbụla ihe ọma kpara nwaanyị, a ga-ahụ die. Ebe ọbụla ihe ọma kpakwara nwoke, nwunye ga-anọ n'akụkụ ya. Ọ ya bụ na ndị na-abọ m chọrọ ịkpọrọ unu taa bụ Mr. na Mrs. Goziem Ufodike. Ndewonu. Biko unu na-abọ maka na asị na anụ ha na di na nwaanyị na ofu ọkwa ya. Unu na-abọ si ha ndewo. Ndewono. Igbo ndị ọma na-ege ntị, unu anụla ya. Biko ihe m chọrọ ibu ụzọ wee jụọ unu kọrọ oru Igbo ndị ọma na-ege ntị, biko ebe unu si na ihe unu na-arụ ka ha nụkwanụ tupu ma ajụwazi unu ajụjụ m chọrọ iju unu gbasara ụmụaka na-eso asụsụ anyị. Ọ ga-amasị ndị be anyị ka ha mara ihe ọrụ unu na-arụ, onye unu bụ ọfụma ọfụma. Daalụ. Ka nwanne nwaanyị si wee kwu, abụ m Oriakụ Goziem. Afa m bụ Ngozi Ufodike. Amadị m. Ọtọ mụ na ya na-azụ otu aha. Na-akọ na-aga. Abụkwanụ m onye Enugu steeti, mana onye Nnewi bịa mabulu m. So kịta abụzikwanụ m onye Nnewi. Ana m alụ ọrụ na ana m ewetelu ndị ọcha na-abata obodo a akwụkwọ eji abata obodo a. Ife unu na-akpọ immigration consultancy. Nọkwa ya bụ na mụ na nnukwu mmanwụ nọ ebe a. Ana m abịa. Na-akọ na-aga. Ya bụ
ma ndị na-achọ akwụkwọ ọpụpụ ma ndị na-achọ akwụkwọ mbata ọ ihe eji wee malụ m. Mana agachapụ nke anwa a m ekpokọnata ụmụ nwaanyị n'ụlọ ụka maka na onye na-anụ m bụkwazi pastọ na Redeemed Christian Church of God. So ọlụ Chukwu na ọlụ mmadụ anyị na-alụ ha ncha niile. Ya bụ na ngọzi ije zuru anyị niile ebe a ahụ taa. Eyo. Biko nna gọzie m na ngọzi. Chukwu gọzie ego ọ ma gọzigo ogo ya gọzikwa gị na-aga n'ihu n'afọ Jizọs. Amen. Gọzie unu ncha nana m ya wee kezie unu. Na-ekwukwa na anyị na-anụ. Onwe ihe ọzọ fọnụ. Biko nna m ịma ntụnye okwu n'ọnụ a nwunye gị okwusigo ihe ị nwere ike ikwu. Ma atụnye obere na nwunye m kwuo okwugo nke gị nwee kwuo nke gị. Ọ dị mma. Afa m bụ Gọzie m Tabugbo Chukwu zubelu Ufodike. Tabugbo. Onye Nnewi ka m bụ. Ọkpụ na-egbu Ụmụdim Nnewi na Anambra steeti. Ebe a mụrụ m. Ana m alụ ọrụ advertising, na-alụ ọrụ iprint akwụkwọ, ndị oyibo na-akpọ printing, ibi akwụkwọ. Ụzọ ọrụ na-aba ka m na-alụ ndị erinjipụta university ya ka m na-alụ ife ngolo. Ya bụ na ewezuga ọrụ na-abụ anyị kpọrọ afa ịka bụkwa onye na-alụ ọrụ Chukwu. Eye na Redeemed Christian Church of God. Abụ m ụkọchukwu na ya site n'ike Chukwu. Anyị niile ya na-alụ ọrụ Chukwu n'ife ekele anyị ịlụ. Nke afọ anyị bara nyawu ọrụ eri 2005. Ka anyị bara nyawu ọrụ. 2005. Yeah. Ya bụ na unu anọgokwanụ afọ 10. Ọ na alụmdi na nwunye anyị. Oke na ụlọ ụka. O tee na na-ekwu okwu ịlụ ọrụ Chukwu mgbe eji kpọnite anyị ibidolo bịa as ifefa na-akpọ minista wụ na 2005 mana anyị na-ejebu ya bụ oke eje eri 1990. Ọnya ka na-ekwu na unu alụgo ya bụ ọrụ Chukwu afọ 10. Otito dịrị Jesu. Amen. Biko ka m jụọ unu afọ one ka unu nọgo na ihe emume alụlụ di na nwanyị. Na May 8 gara aga ka anyị melụ afọ 16 years. Ha jie Igbo ndị ọma na-ege ntị unu a na-egekwa. Ọ dị mma ka anyị gbabazie n'ajụjụ m chọrọ ịjụ unu. Biko ọ gịnị kpatara nne na nna anaghịzi akụziri ụmụ ha asụsụ anyị na-agba ọfụrụ anyị pụta? Gịnị na-emenụ? Echere m na nyawa ajụjụ ejuru ajụjụ dị mkpa maka ajụọ na m onwe m nyabụ ajụjụ. Mụ na nwunye m ajụkwa n'onwe anyị nyabụ ajụjụ. Site na mgbe ndị na nwata na Nsụka ka m toro. Mmadụ niile na-asụ Igbo maka na Nsụka n'Igbo. Mana ka m na-eto ka m bịara fụ na ụfọdụ ụmụazị aha asụ Igbo. Anyị toro na ime university. Ụfọdụ ndị nkụzi ụmụfa aha asụ Igbo. Andọ nne na nna fa na-amụgosi fa asụ Igbo afọ. O wee bụrụ na ọ dị ka ifefa ji eme ya bụ ka o wee dị ka fa ka ndị ọzọ. Ka o wee dị ka ndị jepụrụ ejepụ. Maka na mgbe afọ ewere anyị asị ndị ime obodo. Mana onye jepụrụ ejepụ ya na-asụ oyibo na-asụ ya ka ọ dị aṅaa. Eziokwu. Etu afọ ka m si fụ ya anaghị eto na-eto. Ndị mụ na ba jere akwụkwọ ụfọdụ aha asụ Igbo. Ụfọdụ sikwa n'ime ezinụlọ mpụta ebi ha Nsụka fabigasị like Ugwu Awụsa bilu Lagos nwere ndị tokwala
asụ nyawa Igbo mana afụlụ m ka nna afụ nyawa ife ọ gba m ngharị maka aghọtahọ m ife o ji si n'ọfụ welọdị mana echere m nọọ maka na nne na nna fa chọrọ ime ka ndị oyibo ka ndị jepụrụ ejepụ ka ụmụfa ghara ịbụ ndị ime obodo maka na o nweghị ife dị n'ịmụ asụsụ Igbo. Biko Oriakụ kwuo n'okwu gbasara okwu a. Okwu a bụ okwu na-agbawa m obi Biko kwa maka na inene ụmụ anyị olugo mgbe asụsụ Igbo anwụọna maka ị na-ene anya ka o si aga kịta enweta aka arọ 10 na ya afụzikwa nwatakịrị ga-asụ Igbo ya akpa nkata ọfụma ya atakwere nwa gị ihe ma ndị isi wee bịa maka na oyibo Chineke bụ nne na nwa anyị ekwukọlizi okwu gbaa izu iju onwe gị ọ gịnị na-eme. Nna anyị kụziri anyị asụsụ Igbo anyị ma ji akwụkwọ sụọ oyibo nwee ezigbote resọlt anyị na ụlọ fụ ụmụnna anyị ndị nọ n'ụlọ anyị na ha egwukọli egwu mana kịta nene ihe na-akpọtụnụ ụmụazị na-ekewa ihe ga na-anụzi bụ mommy what is she saying, mommy what is he saying. Arụ ezigbote arụ. Njụọ nne na nna ebe ị nọ na Lagos ị na-asụ Igbo na-asụ oyibo ka ihe ụdịrị arụ ị na-akpọkwasị nwa gị maka na ezigbote arụ ka anyị na-akpọkwasị nwa anyị chee na ezigbote ihe mgbe ọ ga-akpọtụ ọ ga-adị ka nsị wụsalụ n'aja mana Chukwu ama nkwe kwa ya ekwe osebụlụ ụwa ama nkwe a ga-anụ ọgụ anwa n'ulo ya n'isi maka ajọ ihe ihe nka biko di gị ese na ihe a na-eche bụ maka na achọ ka ọ bụrụ na ọha asụkasị n'oyibo na ọya melụ biko nụ ndị be anyị toro nnu wee sị ọ kwụrụ ọ na-akarị onye kwụrụ ya nụ mba gịnị na-emezi ọkwanụ oke njiji anyị na-ejepụ ọkwanụ oke amamihe ikwotu maka na nna anyị ha rụrụ ọrụ oyibo ụmụnne na nwunne ga-anọ kwulie okwu ọfụma mana nwanne m nwaanyị iji aka ihe dị gị kwuche ugbu a na dị gị ese na ya too n'ụlọ too n'ụlọ ebe ndị nkụzi na-ebe a nke anọto mana n'ụlọ nwanụ na-enwekwara ndị ya na atụkọ na-anaghị anụ Igbo nke ahụ a na-apụziri apụ apụrụ apụ ọpụpụ ka e wee sị iji kọwakwu ya ọfụma etolu m n'ala Igbo mee Igbo a subject na school dee ya ede ma nene ya na JAMB wee baa university iji gosi gị ka ya bụ ife si wee dị mana ndị afọ asụghị Igbo tolu aha asụ Igbo edekarịghị m n'English ụfọdụ kwuru mgbe afọ na ife ji họchọ ka ụmụfa na-asụ Igbo ka oyibo fa ghara imebi ka ine na akwụkwọ English ghara ịfịafe ahụ mana abịara mfụ na Igbo ngụlụ nyere m aka n'English maka English aha m agụ ya gụọ ọnọdụ ede m the exam ka m si ife nji agụ di ya wụ ka m si agụ Igbo ọ dị egwu ma nta na imorokota ọ nabiri gị ihe ịwụta mba Igbo ndị ọma na-ege ntị biko ụnụ aṅụ na ngwọ na nkwụ na-abịa ụmụnne m ndewonu maka ndị si esi wee na-abata ugbu a na-enene anyị n'ife onyonyo ọkwa mụ na Mr. and Mrs. Gozie m Ụfọdike na-ekwu okwu ihe gbasara ụmụaka anyị na-ịsụ asụsụ anyị. Nna onwe ihe na-akọbụ tupu nsị gị chere ka anyị bịa na-akọkwa na anyị na-ege ntị. Ka m si na-ekwu na ndị chere na ụmụfa asụghị Igbo na asụsụ oyibo ya enyela ịsụ na ide oyibo fa aka ahụ eziokwu maka na mụnwa ka m si kwubu dere Igbo gụọ ya agụ nene ya na JAMB ka m si to
nna m nyere m aka, nna m bịa nyere ụmụ nke nyanwa aka, maka na echetara m mgbe nna m na-agụ PhD ya na Amerịka, nke ọ tọrọ na-agụ PhD ya na Birmingham n'England, na ọ na-abụ fachi izi onwefe ozi mgbe afọ telifon adịkabeghị ka o si dị kịta. A na-abụfa wele tepu rekọda rekọdụ ozi ọ dede leta Igbo ka faji ede leta, Igbo ka faji rekọdụ ozi, ma nke nna m ya ezitelu nwa ya, ma nke nwa ya bụ nna m ya ezigala nna ya nwanne etu a ka fasi eme. Nna m gwakwalụ m ka anyị na-eto, ọ na-abụ anyị jee igwu ya okwu, anyị aha akpụ ya daadị, maka ịkpọ ya daadị ọjọọ oge onye dara. Mmadụ emedana na gọta biko. Andọ Amerịka ka anyị nọ mgbe afọ. Ifugo? So ife a na-akpụ ya wụ nna. Gbam. Ekene wu n'Igbo. Eji Gbam. egwu ya, nna asị anyị gote shu. Onye gege ntị ọgwa gị na ngili Igbo ka ị na-asụ. Ihe echi ụzọ nke ị chọrọ ịsụ ya asụ Igbo. Sụruo ya asụ n'isi. English. So nna asị anyị gote akpụkpọ ụkwụ. So nya were nyere m aka m bịa mụtagasịa ụfọdụ mkpụrụ okwu n'Igbo. Nya were ha afụzi ya hinne n'ụwa kịta, mana o nyere anyị aka. Nwanne m nwanyị, biko ka m jụọ ajụjụ a, ọ dị ka ọ gị ga-aka azatanwu ya bụ ajụjụ a. Ọ na-apụta na ihe menụ bụ na asụsụ Igbo na ọ na-ara ahụ n'ọnụ ịsụ kpata ndị be anyị achọghị ka ụmụ ha nụ ya? Asụsụ Igbo adara arụ n'ọrụ chakwa, mana ndị njidere aka bodo ha alụrụ a na-ara akpa kịta bụ ndị nne nwanyị. Abụ m nne nwanyị, gị nwa bụkwa nne nwanyị, maka na ndị nne nwanyị na-azụ ụmụ ha. Ụmụaka na-eto karịa nọrọ n'akụkụ nne ha karịa nna ha. Afọ ịkpọkwara nwa gị ka nwa gị ga-aza. Gbam. Inene n'ụbọchị ogbolo one gị na nwa gị nọ, itinyele n'akụkụ ogbolo one nwa gị na nna ya nọ, ifu na nwa nne nwanyị na ndị ụmụ ha na-anọteka aka. Ọ bụrụ asị. Nwaanyị sụba Igbo, ụmụ ya sụba Igbo. Nwaanyị sụbakwa n'oyibo, ụmụ ya sụba oyibo. Ka ezi ndị ka e wee si akali n'isi, anyị nwa bụ ụmụ nwaanyị. Nwa Okeke ụmụ ya na-eme ka ndị ọcha, ụmụ nke m ga-emekwa ka ndị ọcha. E wee sụba who off the light, who is offing the light. Oyibo ọrụ n'ọgọdọ ke nsị. Ọ na-ada gbim gbim gbim. Ọ da-afịa arụ na ọka e wee si ụmụ nwaanyị. So ebe a ga-ebidokwa wee kpozibe okwu a bụ anyị nwa bụ ndị nne nwaanyị. Anyị gwa onwe anyị okwu, anyị chọkwa ka asụsụ Igbo na mgbuka n'aka anyị ka ọ dị. Anyị chọkwa nke ekpozi Baịbụl sịkwa na ọkwa nwaanyị bụ ihe na-ekpozi ụlọ. Ihe o kwuru bụ na a wise woman with her hand builded her home. Ụmụ nwaanyị Igbo n'aka anyị ka ọ dị. Anyị chi ikposa asụsụ a, anyị ekposa ya. Anyị chọkwa n'ikpokobe, anyị ekpoko ya. Taa bụkwa gboo, ekwuchakwa m. Ụmụ nwaanyị ndị Igbo ọ na-anụgoni anụ. Ihe anyị na-ekwukwa n'obu na Igbo juru eju bara abara. Anyị bụkwanụ ndị eji eme ọnụ. Unu emekwananụ ka o si n'aka anyị wee gbarụọ. Ọ dịghị mma. Ọ dị mma. Ọzọ m chọrọ ịjụ bụ, eji m n'aka na unu na-abụ dịka otu ihe a si ewute unu, ewutosi unu rinne. Ụmụ unu ha na-asụkwa Igbo ọfụma? Nwa anyị nwaanyị nke tonitegolo iji aka ya kwulu onwe ya obere, ọ ya eme arụ ịnọ echi ka ọ ya eme arụ ịnọ. Ọkwa adị m chi n'obi, afọ m ya ka ọ nọ na-awụgharị kemgbe. Adị m chi n'obi wụ Igbo ka eji zụ ya. Site na mgbe a mụpụtara ya, ha asụli oyibo si Igbo ka a na-asụli ya. Ọ na-arụ a n'ọnwa Maachị ọsọ ka o bidolo jebe akwụkwọ iji kwado ibido akwụkwọ ọfụma na Septemba, ka ọ bịara ya na ndị ọzọ mekọba na skuulu wee bịa sụbatụ oyibo. Mana mgbe mbụ si Igbo ka ọ na-asụ.
anyị jere arọ gara aga ka anyị na Amerịka na March akpụ ya je ma ebe a na-egwugasị egwu na California, Disney World, Legoland anọ. Ọ na-awaịpụta hotel mana plane mana airport mana Amsterdam. Ndị mmadụ fụ ya sị ei na fa laikiri na fa chọ ka anya na ya se foto. Ajụzie what is your name? Onye enyefa mụ asị ya hi. Ọ na-awọnda hi nke gịnị ọ dị egwu maka na ya bụ ife emebiziri ụbọchị maka ọ maghị ife wụ hi. Mana o nwere onye gwara anyị okwu ka anyị natara ka ọ dị tupu anyị jere sị na ife anyị na-eme adịghị mma na nwa anyị amụta oyibo na ọ ya afịa ahụ. Anyị si anya wụrụ na mụ nwa mụtara oyibo. Biko onye gwara ụlọ okwu ọ onye Igbo ka ọ bụ onye mba ọzọ? Onye Igbo. Onye Igbo. So ofu adịm chi n'obi a na-ekwu kịta na-asụzi oyibo ma aha anyị mụ gosiri ya ma ebe o si mụta dị oyibo mana ọ na-asụ ya ịjụọ ya ha wayo ọ sị gị fine ọbịa ha anyị mụ gosiri ya. So ife na-ada agwa ndị mmadụ wụ na ịmụta oyibo aha afịa ahụ andọ ife a na-akwụ ndị nkụzi ụgwọ ịkụzi na skuul mana Igbo fịara ahụ mmụta abịa nwe ha like Lagos ndị nkụzi one ka ya akwụ ụgwọ ịkụzi Igbo kedu ife fa ya akụzi n'Igbo? onye nkụzi bi n'obodo a ọ ya akụzi ọ ga-ahapụ asụsụ obodo a ọ ya akụzi wee kụzibe asụsụ Igbo? So nke ka m mkpa wụ iji aka m gosi Igbo ka m ghara ikwu onye ọbụla ụgwọ ya nọ nke afọ ya adọwa m akpa mana oyibo ofu ego afọ a na-akwụ n'ụlọ akwụkwọ iji ekuzi geography ka a na-akwụ iji kuzi English. So ọ ka m mma na nji aka m gosi Igbo. So iji zaa ajụjụ ịjụrụ nwa anyị nke tonitegolo ikwu okwu na-asụ Igbo nke akaku n'aka ya asụkwanyawa Igbo n'ike nke Chineke. Amen. Ya ekwe n'ọchịchị unu biko. Igbo amanwụ Igbo amanwụ ka o si na dị otu ọbụla ha si wee chọọ ime ka anyị pigbuo ya ashị Igbo agaghị anwụ. Ọ dị mma biko nwanne m nwanyị ime ukwuru okwu gbasara anyị nwa bụ ụmụ nwanyị na ụmụaka anyị. Biko ihe na-eme ihe a ọ maka na nwaanyị che na ọ bụ na nwa ya sụba asụsụ Igbo na o nwere ihe o gbobichiri ya ma na ọ gaghị eru ebe o kwesịrị iru ọ ya kpatara ihe a? Nwanne nwaanyị sị na anyị nwa bụ ụmụ nwaanyị na nsogbu dị. Ọ bụrụ na ụmụ anyị sụba Igbo ọ bụrụ na ha bụrụ ha soro wee nwere obodo ihe niile a dị n'isi anyị. Oke ọchịchọ nzuzu ndị be anyị na-asị na agara ịga. Nwa m kịta anyị pụọ apụ adị m chi n'obi na-aga World Cup ka ọ bụ ọ sụkwara n'Igbo ndị mmadụ akwụsị. What did she say now? She spoke Igbo. You mean she spoke Igbo? Akwụrụ nene bi enere ife nkili. Ndị ọzọ ụmụ ha da asụ Igbo. Ụmụaka tọnụ mama ha. I said, "Negozo bele nwa na asụ Igbo." Mami I say, "Mana, I was speaking to you now." Nwatakịrị tọnụ si nne, "Why did you not enforce it?" Ha na-agbodozi nne ha ọgụ kịta na ha nenecha nwatakịrị ka ọ na-atụ Igbo. Ha nwa na-azụ oyibo tọnụ kwasị oli oyibo ọsakwa ha n'oyibo. Nne ha kwụrụzịa chinibe aka na bụ n'elu. Mana ka nsi wee kwuo na mbụ taa bụ gboo. O nwere arọ na nwatakịrị ga-adị ịkụzili Igbo adị mfe. O nwere arọ oge elu ọfịaba arụ. Ha sịbaza gị I can hear but I can't speak. Oh, ụmụ m ha na-anụ Igbo. Nsị ha na-anụ Igbo ha na-asụ Igbo. Mba, gị nwe na-anụ Igbo ị na-asụ Igbo ị na-asụ Igbo ka ihe na-achọchi njelu nwa gị. Maka ọsụsụ Igbo na ịnụ Igbo ọ bụghị ofu ihe o. Biko na-enwe ike ịkọwa ihe dị na ịsụ Igbo na anụ Igbo? Ana m anụ Yoruba obele mana ha ma asụ Yoruba. Ana m anụ French obele mana ha ma asụ French. Na ị na-anụ wụ ntị ka iji anụ. Na ị na-asụ wụ mmụọ gị ka iji ekwu okwu. Nghọta gị ka iji ekwu okwu. Ị need ha nghọta na ịnụ. Speak in tongues kete ị anụ ife na-ekwu. But agaghị aghọta. That's true. So
ịsụ Igbo bụ ife ndị oyibo na-akpọ expression. Ịma onwe ka asụsụ Igbo dị, ọ dị very expressive. Ịchọọ ịkọwa Igbo na-eme ife nkọwa. Ọ dịghọ ka English nwere afa for everything. Ọ na-eme ife nkọwa. Ya bụ ịsụ Igbo mean na mmụọ gị wụ mmụọ Igbo. Nghọta gị wụ nghọta Igbo. Okwukwe gị wụ okwukwe Igbo. Ya wee anything na ị chọrọ ime, ọ Igbo ya esi n'afọ gị pụta. Igbo ya esi n'obi gị pụta. Igbo ya esi n'ime gị pụta. Echiche. Ọnya wụ ife dị n'ịsụ asụsụ. A na-ekwukwa n'asụsụ a, o nwere ndị eji ha asụsụ fe egwu ndị ka ndị India. Ịbịa na Lagos a, adịghị ọtụtụ bi Lagos. Ụmụfa na-asụ asụsụ fa. Maka na ihe si gburu ude na-ejogbuo nkakwụ na mmadụ ya nọ unu abụrụ ndị Igbo, unu enwere ike ịsụ asụsụ ka onye ọzọ hapụ ịnụ. N'idere nya bụ mmụọ n'ime onwe gị, maka ewepụ nya bụ mmụọ, iwepụga onye Igbo, iwepụga ebe Chukwu kere gị, edizie ka onye obodo ọzọ. Abịafu onye Black American, anyị differentiate n'ime nke bi America ka nke si ya n'Igbo wee jebe America. Mgbe anyị na America, ine anya ya ama na isi Nigeria bịa, n'ọhọ any part of Nigeria, nọ anyị Igbo ka isi bịa. Maka mmụọ dị n'ime nna m nke o si na-achị anyị mgbe afọ. Ine ha n'anya ya ama. So onya wife dị na sonya wa asụsụ Igbo enwere mmụọ suyanu. O nwee ife m na-afụ na-emenụ kịta. Unu ama na ndị nọ anọ n'obodo ndị ọcha, na ụfọdụ n'ime ha ụmụ ha kakwa na-anụ ya bụ Igbo ma na-asụ karịa anyị nwa bụ ndị nọ n'ana. Gịnị mere? Ọ gịnị kpatara ya? Ndị nọkwa na ofesi, ọ nwekwa obe oluzilo ụmụ ha ụmụ nwanne m ndị nwaanyị abụọ na ofesi, mana nwa ha nwaanyị oyibo ka ha sugide. Nke nwaanyị tonie jụ si mamia gwa okwu n'oyibo si ya asụsụ Igbo. Ọ baa na ịntanetị Google asụsụ Igbo, jiri aka akụzibela onwe Igbo. Igbo ndị ọma na-ege ntị, ụnụ aṅụ na ngwụ na-abịa. Igbo ndị ọma na-ege ntị, unu afụgonu na ọmụ na adịmchi n'obi na ebe a. Unu amalụgonu na ụmụaka ka o si na dị, ha ga-akparịrị agwa ụmụaka. Mana ihe nọ n'ime bụ na ọ na-anụ Igbo ọfụma ma na-asụ ya. Maka tupu anyị ebido ihe anyị na-eme taa, mụ na ya anọkọrịgo anyị asụgo. Maka ihe na-eme ya bụ na ọ dị ka otu a ọ na-enezi na o nwere otu esi wee na-ene n'ihe onyonyo, o wee si ọnwụ si mba na ya ma nkwụ. Ka anyị na-ekwukwa nke anyị, biko nụ ajụjụ m si ka m jụọ unu, ka unu gwa m ma ọ bụ ka unu gwa Igbo ndị ọma na-ege ntị eziokwu nọ na ya bụ ụmụaka na-asụhụ asụsụ Igbo, o nwere ihe ọ na-abichiri ha? Ma ụmụaka anyị ma ha anaghị anụ asụsụ, o nwere ihe o gbochiri ha n'ụwa? Ọ dị ka isi onye aha anụ ife onwe ife ogbochiri. Ife ogbochiri ya bụ na ife dị mkpa ya ekwu ọ ya anụ ya. Ya bụ onye aha anụ asụsụ ya nwere ife ọ ya ama. Maka na o nwere ụfọdụ ife aha akọwacha na ya akọwa. Ndị Igbo tụrụ inu si na onye akọwara inu ịmara na ka ngaji kwutọpụta. Ya o nwere ife ọ ya agba na-ekwu akwụgide esisi kọwara gị. Kedu ka anyị esi kọwa ya? Ọ dị ka oge ụfọdụ enwe ụdị ụkọchukwu ya abịa na ụlọ ụka anyị, abịa onye Yoruba, ọ na-akọwa ibe ọ nọgide ọsị ụnụ ghọta ibe na-ekwu owelu Yoruba kọwaa ya, ụlọ ụka niile atapụ n'amụ.
ghọta ife a na-ekwu mana mụ nwa aghọta ahụ ntọọnọ nso ịnọ m na-akwe kọwa kene ọsị mee amam ka mmata esi kọwa ife mana ka trai kene kọwa ọkọwa ọha emiche nwata ga-emerịrị ihe o ji wee wụrụ nwata. Adị m chi n'obi biko jewe nnọọ ka o mesịa. Nna m biko dịka otu isi akọ na-akọkwa na-aga. Ka m si na-ekwu na ife dị na isi na onwere ife nwata aha asụ Igbo nyawa asụ Igbo ya anaghị ya nya ka m si na o nwere ife mee o nwere ụdị nkata ya abụọ na-akpa ka a na-akpị ya ụfọdụ ife ya eme anyị ekwu ụfọdụ okwu maka mgbe afọ a na-ekwu nyawa okwu ịnọzisi ibe gị mụchaa mụ isisi kọwalụ gị ma emesịa ọ akọwachala gị muziamụ nke gị iche ibi gị amụcha na akọwaziele gị 5 minutes after ịmụ ha na ife atọkwala amụ ọ dabahọ na ya bụ okwu so nke afọ nke mbụ iweli agbakọ ife dị na ndụ maka anyị kwuo ya etu a enwere ike mmadụ agha aghọtachi ya mana etu ndụ dị enwere ọnọdụ ya anọ asụsụ afọ ya azọgọ nghọta ya azọgọ eziokwu ịbịa n'ife dị ka biznes ebe anyị na-eme biznes echeta m ụbọchị njelala dịkpa otee na karịa n'arọ 10 ma 12 ma 13 njele were achọ igo part moto m Range Rover ochie Range Rover nna anya mgbe afọ wee lụọ ọbụla onye Igbo na-eli ya ma ama ife m na-eme achọgide na mpata ọ gala ọnụ so mbịa bụrụ ụzọ sụọrọ ya oyibo onye mụ na ya ije na-asụ oyibo ọ sụọ oyibo mmalụ ma jụọ ya ife mma na ọ ya enwe ọ kọwaala m ife m na-achọ njụọ ya ife ọzọ iji ịmago kpasanyawu okwu then ya na nwa bịa gbara izu n'Igbo gbagide izu gbacha wee kwuo ifefe ya aza m mana anụ na m ife niile akwụ wee ghọta nkewu nke ọma na nke ahụ nke ọma mmego ọ asụsụ Igbo zọrọ m n'anya wee ife so nwere ife ọ ya na nwata aha asụ Igbo o nwere maka na ife m amaghị ụbọchị afọ abịa mmadụ ife m na-eme na nya wụ ọnọdụ ka iji just kọwa enwere ọtụtụ ife ndị ọzọ ama m ka m na-esi nọ n'ụlọ ka m kpakwa nkata mụ na nwa m na-asụ Igbo mma ntabido ile anyị nọ n'ụlọ na-akpa amụ na-egwu egwu mma asụpụla onwe m Igbo nchọ izi nwa m ozi nchenjikwa ọnụ m shepuo ya nke eji asụ oyibo maka enwere shepu ọnụ eji asụ oyibo ọ shepu nke Igbo nshepuzie ya nsị ya adịm could you help me get the water ịnụkwọlụ ife m na-asụcha adị nchi n'obi jee kute m mmiri ọ dabara ozugbo igbu izu ka nwunye m si kwu n'izizi enwere izu ịghachi ịgba a na-agba izu na ndụ even na Baịbụl Chukwu gbara izu maka ịbịa na mbido na Genesis a sị na ọ sị ka fa mee mmadụ akwụkwọ nsọ n'oyibo sị let us create man onye ka ya na ya na-ekwu mgbe afọ Chukwu nna Chukwu ọkpara na Chukwu mmụọ nsọ fetọ gbara izu and kafa na-agbanyawo izu akpọghọ ha ndị angel fakere akpọghọ ha ụwa niile fakere wee gbanyawo izu a sị na fetọ gbara nyawo izu anyị nwere ebe a na-agba izu inwe asụsụ eji agba izu ya agba n'izu ịbịakwa n'ife ụka Baịbụl si anyị na o nwere ebe iyi elu you speak ibe in tongues afọ kwa igbu izu maka ispeak be ha na-enet ekwensu nọ na-akụ ahịa anụzi ife ị na-ekwu ma ị na-ekwupụta okwu mana ọha anụ ya maka asị na nyawo tongue speaking bụ mmụọ nsọ ya enye gị nyawo ihe eji were ekwu ya ọ igbu izu ya bụ nwata ha asụsụ bie asụsụ befa nwere ife ọ na-agharị ya I mean enwere several examples mana nya bee n'oke anụnwa m kwuru ọ ya akọwa onye ọbụla ya enwe nghọta etu afọ. Nne m o nwere ihe ị nwere ikwu n'okwu a? Nwa bụ nwaanyị na-enwe ndị ọbịa na be m
onwere onye ọzọ mụ na ya nwa ọdụtụ nnugolo etoni mbeleda ka eji ama nwoke ndị mmadụ bịa o nwere ka ọ bụrụ ndị nnukwu mmadụ n'ụlọ ụka ọ ebe na-arụ ọrụ isi ha what can I give you ha sị gị don't bother mana ama m iwepụtakwa ha n'alụ gị ntọ nọ na nwa m nwaanyị anya nsị ya adị m Chinobi ma banye na room daddy iweta mmanya itinye ya na efele iwetalụ ndị a ọ were ọsọ kpapụ o jee weta mmanya ha fụsị na nwatakịrị wetara mmanya ha sị nsị a nwatakịrị wetara ụnọ ọjị na alụnụ ọjị okwu ebe ọnwụkwa ebe ga-anọ ọ na-eme ihe dịka ihe ụmụaka nkwu okwu m ga-eji nwayọ okwu na-emega anya onye nwa nọ m n'akụkụ ọnụgo ihe m kwuru o mee ihe nchọ ka o mee ha ncha niile bụ ọzụzụ asụsụ anwa anyị ji azụ ụmụaka nwatakịrị anụ onu nne ya malụ ka o si wee kwuo ya o nwere nke ga-agụ ọsị m ma ọ ma ị na-abalụ m mba nsị ya mba onye nọ n'ilo onye nọ n'akụkụ na-ada anụ Igbo amara ihe nwunye akpa eziokwu eji m aka na anyị nwa bụ ụmụ nwaanyị bụ ndị na-ekpogonata ezinụlọ anyị nwa bụ ndị na-azụ ụmụaka anyị nwa bụ ihe ga-agwa ha na ihe unu ga-eme na ihe unu ama mme ọ bụkwanụ na anyị nwere asụsụ anyị na ha ji ekwukọrọ okwu ndị oyibo kpọkwara communication dị personal asụsụ anyị ka anyị ga-eji wee zụọ ụmụaka ọfụma ka nne na nna anyị si wee zụọ anyị nwa m ka teta ụra n'ụtụtụ chọọ ije akwụkwọ nsị ọsị m dadi tata ọ bụ skuul dadi asị ya ọsị gị ọzọ kwa onye nọ n'akụkụ adapụ m gbaa m ọ bụrụ na m anọrọ wee kpunye okwu mmiri Igbo n'ọnụ ọ ya ekwu ya ọma nkwu ya mana otu esi ekuzielu anyị ka anyị ga-esi ekuzielu ha oyi mụ nwaanyị ka nwa ya nọ na Canada wee si Manitoba jebe Ottawa ije weta visa ọ sị na ha kwugide n'ala na sị ha chiejigo bịa na echi nwatakịrị nwaanyị bee si echikwa ọzọ nọọ ijejeje nọrụ na họtel Igbo o kwuru na echi ọzọ onye na-enye visa tọn ọsịa Igbo onye Igbo ọsịa ọsịa ngwa bịa ọ bụrụ ihe zọpụtara ya ọ bụrụ ihe zọlịa ọ bịara na ndị ọya kwuo na line ọsịa ndị oyigo ndị be anyị ọsịa mba ọsịa ha sụbazie gbaba izu nyere ụlọ anyị aka anyị ncha anyị na-esokwa n'ofu wee bịa na ihe m nyere ha eluo na skuul n'ọnwa ka ọ ga-adị nwaanyị na-enye visa tọnụ kponye ha nọ extendelu ha visa ha na Canada nwatakịrị welu fonu kpọọ nne na nne si asụsụ Igbo azọkwa m na Canada maka na nwaanyị na-enye visa o tego ọnụrụ onye sụrụ asụsụ Igbo so oyibo ka a na-asụ ọnụrụ anụnụ Igbo asụrụ obi ya bụrụ polina o wee mee ihe ọ na-achọburu imenụ asụsụ Igbo azọ ya asụsụ onye na-azụ onye n'oge ọ dị mkpa Igbo ndị ọma na-ege ntị ọ na-anụla anya na onweghị ihe dịka mmadụ ịnụ asụsụ ya ịmakwa na site n'okwu ikwu echeta mgbe mụ anọkwu n'obodo anyị kpọrọ ahịa ọ dịka enyi m nwaanyị mụ na ya nọ ndị ọbịa nwee obere nsogbu gbasara nwa ya na ndị eke bịara ịkpụrụ nwa maka o nwere ife nwa mee o wee tie ya bụ nwatakịrị ife ama ma agwago nwatakịrị n'ụlọ akwụkwọ ma etie ife ihe ga-emenụ ndị eke wee bịa ihe a na-ekwu awọkwa obere ihe ihe m na-anụzikwa enyi m nwaanyị na-ekwu bụ ọkwa m ka ndị eke bịara ịkpọ nke ga-agwụna ndị eke mekata kpọrọ m wee si ebe a kpọje m ụlọ nga ịma na gị nwa m data gị aka ma nsi ebe a pụta ụlọ ka ị ga-ana ịmagono n'ụlọ mmiri adịghị onweghị nke dị ịtagbuo onwe gị n'ahụhụ nwa ya na-anọzi nkwụcha ndị eke were si ya gịnị na-eme maka na ihu nwa gbanweziri gịnị na-eme na kedu ihe ọ na-agwa nwa ya si mba n'onwekwa na ihe ọ na-agwa ya bụ ya nọzie ọfụma ihe a na-agwa gị okwu uwe ozugbo okwu ụdagharịa ndị eke tụgharịa jụwa nne ya si ya na ọ dị ka o nwere ihe ọjọọ ị na-agwa nwa ọ si na ya bụ onye Igbo ọ na ya ma ngwazikwa nwa okwu n'olu ya ya ma ngwazikwa nwa okwu n'asụsụ ya o nwere iwu megidere nke ahụ ya
ya na-agwa nwa ya okwu n'asụsụ ya na onweghị ihe ọ bụ na si jụọ achọ ịma ihe a gwara nwa ya si jụọ nwa ya. Otu a ka ha si wee kwuo ya bụ okwu ekpebie ya nwaanyị wee nọrọ onwe ndị eke wee tụgharịa wee gwagasịa ya ụmụ ihe dị agha na lekwe ihe a sị na o jikwe wee mee nwa na nke nwa ọsị ya nwa nka jụwa nwa ya gbọ eziokwu mana ka ọ nọ na-asị nwa ya ahụ eziokwu o nwere ụdị ahịa ọ nọ na-asị ya nkwago n'ọnụ nwa ya sị mba o na onwe ekwe mgbe a ji wee kwuo ihe dị otu ahụ o wee bụrụ ya asụsụ Igbo azọ ya. Ọ bụrụ na ụmụaka ahụ anaghị anụ asụsụ Igbo kedu ka ọ ga-esi wee zụ ya ọ ma nzọkwana ya tupu anyị amara ihe na-eme nne ya nọdụga na nga. Igbo ndị ọma na-ege ntị unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Afọ mbụ Nwaada Ụgbọ nke Chinyere ifukwa ka nsi okporo onye n'isi ji gosi gị na mbụ nwa afọ a dị Igbo and na obi dị m na obi dị m obi aṅụrị na mbụ onye Igbo bụrụ nwa afọ a Igbo onye ọbụla na-anọrọ n'ala Igbo a na-agụ ya Igbo bụ ọkwụrụ ọkalịsịa Igbo amaka. Igbo ndị ọma na-ege ntị unu afụgoro na adị m chi n'obi ya ọ batagokwa ọzọ anyị na ya ga-emechi nke taa otu ọbụla unu si wee fụ welu na ya na anyị na nwatakịrị nọ biko ka anyị na-ekwukwa ife anyị na-ekwu maka na orugo mgbe anyị eji wee nawa onwe ndụmọdụ unu chọrọ ịdụ ndị unu ngwanụ. Ụmụ nwaanyị ibe m ka m si wee mee ọ ga-alụ m ka m ga-esikwa ngwa unu igwe onwe gị eziokwu na nwa gị n'ịchọ ka nwa gị so Igbo ọsọgbara Igbo onye bata na be gị sụọlụ nwa gị oyibo si ya biko sụọlụ ya Igbo. Ndị na-eku nwa kịtazi ma ndị ga-esi ime obodo bata ha batara na ha sụba oyibo na-egbuka egbuka nsị ha iwu nọ n'ụlọ abụọ mmadụ asụ n'oyibo sụọlụ ya Igbo. Unu tụbakwara na ọ na-anụ ma mgbe ọ dị less than 1, 2 ha dị ekwu okwu mana ha na-anụ ihe ọbụla i kwuru ha na-edebịa o tonie obido tiekoba okwu ọnụ nwa m onwe Igbo nwa m na-asụ kịta nna wanda onye sụrụ ya ọ bụrụ ihe ọnụ mgbe ọ pempe nwa gị so Igbo obi aṅụrị ga-adịlụ gị kịta ụmụazị na-asụ Igbo erozikwa nne nke m na-asụ a na-ene n'anya enene onye nenecha ya ọsị m nne imere ezigbo ihe ọ bụrụ ajọ ihe ugwu ka ọ bụ ugwu adịlụ unu. Pastọ biko nwere ife inwe ịtụnye n'ife nwunye gị kwuru? Yes ma. Na-ekwu na Igbo ndị ọma na-ege ntị na-anụkwa onu gị. Ka onye be m si kwu o n'izizi ikwekọrịta n'ime onwe gị efe chọrọ asị na onye kwe chi ekwe mana iweli ya nọ ife adịghị mkpa ka m try kene ma ya work try ya work mana esi nọ ife chọrọ ịnwa osi etu afọ ga-alụ gị na-ekwukwa na anụmanụ ọmụna nwa m chọrọ ikwu na-akpa nkata nke anyị adị m chi ngwa bịa o na-ekwu na anyị na-anụ so o nwere ife melụ Chukwu ji kenye onye ọbụla ebe onye esi na pụta ekwere m kwesị ike na Chukwu ma ife ọ na-eme and ka o si kem onye Igbo ahụ because na o mere mistake and onweghị onye ekele ebe ọbụla esi kepụta ya wụ mistake and ikwe ha na okuke Chukwu kele gị ahụ mistake ebe afọ isi ka ihe esi eme ka ndị si ebe afọ ihe esicha ofu ebe na-eme ka onye si ebe ọzọ. Exactly. The first thing ife izizi eji ama ebe isi bụ asụsụ gị ime ha n'ọnụ kwuo okwu amaghị ebe isi even Igbo anyị dị n'iche n'iche o nwere eto m na Nsụka o nwere ndị ọya abụ mfụ nsụọ Nsụka asị ma
mana ife nji asụ ofe Nsụka maka ama m nọ ndị Nsụka kafa bụ ka anyị wee jekọnie ọfụma. A na-akpọ ya identity. Asụsụ gị ọ dị ka paspọtụ gị, ọ dị ka ID kaadị gị, ihe na-echere gị ụzọ. Ọnya ọ dị mkpa na onye ọbụla ji nke ya jisie ya ike ka anyị ghara ị na-emezi ya ka just ọwụ ịsụta n'ihe ịsụta ha o ebe isi inwe ha paspọtụ Naịjirịa. Kedu nke ihe enwezi ijide paspọtụ onye ọzọ a na-akpọ ya dual citizenship. Gị nwee na-asụ Igbo na-asụ Yoruba, mana Igbo gị bụ nyanwa wụ your first, ndị ọzọ na-adịzi ya. Abịa kọwa onye Igbo ịbụ n'afa ga-akpọ gị afa, akpọ gị Ngozi, Ngobe ka esi na-akpọ ya, akpọ ha anya amaghị ebe isi. Ya bụ na iji zatọpụ ya wee ajụjụ tinye n'ife nwunye m zara, afa anyị na-aza kwesịkwara isi n'asụsụ anyị. Ka m si too enweghị m afọ oyibo, asịghị m na inwe afọ oyibo dị njọ, mana ịbacha afọ oyibo banyekwanụ nke Igbo ka o wee na-akpụga gị na ebe isi pụta. Nwe nwe ha afọ oyibo, nwa m nwaanyị ịnụrụ afọ ya niile onwe ha afọ oyibo. Olu obodo oyibo onye chi ịkpọ afọ ya fachọba kafa ya esi kpụ. After all, mgbe anyị jere Germany onwe ndị na-aza Mr. Schweitzer si n'ogene ama m ka esi akpụ ya, elu akụzibe m ka esi akpụ ya na V bụ F nke ịkpọ ntabi ire. So nna amụkwa nke onye afọ m kene nke m. Ị nụrụ na eme m ntụ ụta ka ọ na onweghị ebe nsị. Anyị nwa na gabigakwa m otu ihe ahụ mgbe m gara obodo oyibo ịmụta afa m. Akpọ ọnya nsị ha ọ bụghị otu ahụ, ọ bụghị fakpọrọ ya Gozi Nwosu asị n'igo oh I'm sorry nsị ọ dị mma. Ọnya ọ ka o si kwesị ịdị na ọhọm nwaanyị atọ amụ nke onye ọzọ amụọ na m oyibo maka na ndị ọcha mere anyị colonize. Ọlụ ndị Germany mere anyị colonize, ọhọ Dutch ka German ka ya na-asụ, ọwụlụ French ọhọ French ka ya na-asụ. Amụlụ mmụọ oyibo amụghọ mmụọ oyibo, amụlụ mmụọ Igbo. Ọnya wụ nke izizi. Therefore mbinye eje colonize onye ọzọ Igbo ka ọ ya na-asụ. Onwe nwa Yoruba akpọnyere mụ na ya bili osi na nwata too ife ọ ya na-asụ Igbo, sụkwa Yoruba ya, so that ịfụ ya ịmalụ nọ mmụ colonize ya. Ọ dị ka anyị nwa bụ nọ n'obodo a, ọtụtụ anyị nwa bụ ndị nọ n'obodo a anyị na-asụ Igbo ma na-asụkwa asụsụ ndị obodo a. So ndụmọdụ dị na ya wụ ka anyị mara ebe anyị si nọ ebe Chukwu kere anyị, mee ife anyị kwesịrị ime ka ndị Chukwu kere n'ebe dị etu afọ. O nwere ife o ji kenye anyị na ya. Ọ bụrụ na ọ chọrọ ka anyị bụ ndị ọcha oke ekenye anyị n'obodo oyibo. So onye ọbụla mara ebe o si jidesie ya ike. Ndị na-asụ Igbo already jidenu ka unu ji. Ndị na-agba mbọ kafa ma kafa ya esi, so dịka nwanne m nwoke onwe nwanne m nwoke bi Canada, ha asụcha Igbo ọfụma mana kịta ọ na-agba mbọ mụ na ya kwuo ọ na-asụ ụmụ Igbo, ọha ekwesịghị asụ oyibo maka opportunity iji na-asụ Igbo ya. Ya jisi ike. Ndị ebidobe ha ncha ncha, Chukwu gbaa unu ume. Taa bụ gboo, afa nke abụọ m taa bụ gboo. Bidonu taa, onweghị ife dị na ya. Ndị otu unu kwanụ nọ na indọstrị anụnwa ọkwa Igbo kwuru bidolu ihe na-eme gịnzi me ọcha ihe ha na-ekwu n'ife nkiri izizi emelu bidolu Nollywood bụkwa n'asụsụ Igbo ka afa Living in Bondage. Igbo ka eji mie tinye subtitle n'oyibo. Aka m mecheta Andy kọwasịrị ọrụ ya ọfụma. Mmadụ niile ndị onye ọbụla chetalụ movie ahụ ka na-echeta that line. Mana gịnị mezi unu arapụzia gabazia na nke oyibo ebidokwa African Magic mee nke ndị obodo mee nke ndị ugwu. Ndị be anyị nọ na industry mee ka ndị ụla na-atụ gbachi nkịtị for years. Ịma onwe ndị ọya bụ mfụ ndị Nollywood ebu unu na awọ mfụfa mpụta anụ m afa
onwe nke m nọ na-agụ maka ya n'ịntanetị echezogo m ife me just I came across it nene nsị ya onye Igbo maka afịa agwaghọ m na onye Igbo n'ife nkiri niile o megolo ka o si asụ na-asụ nche na osi obodo oyibo nche na osi obodo oyibo nata wele act ebe a n'ọka emeja ka m nọ n'oto n'Enugu gụọ akwụkwọ n'Enugu nwee afọ Igbo o gbubiri egbubi ọ dịka o si dị kịta na-asụ ka onye ọcha ma ọnọdụ na TV nsị ihe echekwa mmụọ onye ọcha ma m na onye Igbo Igbo ndị ọma na-ege ntị unu anụla anụ bikonu ihe anyị na-ekwu taa ọ dịrị onye ukwu dịrị onye nta bikonu Igbo bụ Igbo ka anyị si kene n'ụtụtụ wee chụba ewu ojii o maka na anyị ebido hụ kịta wee chụba ya bụ ihe chiji n'ahụ anyị ọ ya enyekwa nsogbu udo dịrị unu Okemba, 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 I would like to introduce Iga maka na nwa afọ Igbo bụ agụ